Any day make the report madafa on air. But let that person may go issue. When be the cover gentle, but when he may stop coming on social media. He obeyed that. Just take 1 minute of your time and listen to this our brother, because he has an important message for all the Biafra Liberation Army. So this message is very, very important, and I don't want any of us to miss this particular video. This message will shock you, and all the Biafra Liberation Army need to listen to him, because he's not commanding them, but he's telling them what to do to make their own way better. Because you people see how Nigerian soldiers has been killing our people in the southeast. So listen to him and share this video. May God bless you. Any day make the report madafa on air. But let that person may go issue. When be the cover gentle, but when he may stop coming on social media. He obeyed that. Malebonona, I'm a non share. Mangimi Kinga. If I need you for now, but the mastermind of if any again with Soludo, none of you are free. Okuna Caribbean yard over. Mission no keke. Imego an enemy of Igbo. Anamano kina koyeli ni bonye Biafra. Biafra buge baum. Ibonye Biafra, mangino na Nigeria. Ejitendi Boko Haram. Bugul more than 100 people. Okay, Igbo Bigbo Ekelemun. Onyun Nanonye Justice Ozobi, the leader of Igbo Youth Association all over Nigeria and across Nigeria. The Omunem have gathered my facts. I gathered my facts, figures, and everything. Now, kanti wezie ako Igbo Nsugbe. Genti of ma, gerement of ma, matosa say message. Genti and share this message. Can the buy any name? Because Justice Ozobi a home base. I'm on Nigeria, not southeast. As again, not my home base. I'm on Nigeria, not the southeast. Bruku a leader of the youths. I gotta go informations and everything on my own. Chop the enemy and ban over insecurity. Genent of ma. And we're ESN. Yes, and we're ESN. That is Eastern Security Network. Who can nan the cano form? Who can nan the cano or go outside Jackie Hibe? And we're on government. Yes, and we're on government. And we're a Biafran Liberation Army. Yes, and we're a Biafran Liberation Army. ESN or non-government Biafran Liberation Army, are they the same? The answer is no. Now listen, Gentle of ma. ESN bunken nan de kanu hibere. Burukun kendi boni ne telaka nia. Nike no diaspora, nike no within, nike no outside, man nike no oboda telaka nia. We hibe. That ESN case akufo go through contributions. Case sponsor through donations emery. Ona case sponsor. Now, Abiana ESN, and we're in DC from ESN, Pota Jilaka, 4 more unknown government, and we're in this Jaka first from ESN, Pota Jikulaka, 4 more Biafran Liberation Army. Now, the Kana Manahane may exist. Yes, Omanahane may exist. I'm going to say the whole thing on no sweating. Chineke Nanto wash, mind, sleep, and never wake up. Now, the Kana Manahane may exist. Yes, Omanahane may exist. Nda hano unknown government hano be ESN before. Yes, hano ESN. Nda have ESN kita mba hablo ESN. Owi wata yen kwa. Asim nem were ESN. Mwe unknown government mwe Biafran Liberation Army. Ebe unknown government suwe buta bu from ESN. Ebe Biafran Liberation Army suwe buta from ESN. Man hakana ruko with ESN. The answer is no. Man habu members of ESN before. The answer is yes. Nan kana mana haputara or man hane mezis. The answer is yes. Mana gezient. First, nan kana no namporo.
Omaro kesi sponsors ESN. Omaro kesi sponsor Onongo men. Nkoja ama kesi sponsor Biafra Liberation Army. Oma ne nwere otu na akpagharị kpụfa Onongo men. Na-eme so many things na Igbo. Oma no nwere otu dịka Biafra Liberation Army. Oma ha China na exist. Other way yes. Mana Oma kesi sponsor Onongo men. Oma kesi sponsor Biafra Liberation Army. Nnamdi Kanu Amaro. From the information in Ngada. Now Gente. Biafra Liberation Army and Onongo men. Ihe ha na-arụ doro ha iche. Now Biafra Liberation Army nwekwara group na sponsor ha bụ ha nwa ji ego na sponsor ndị nke ahụ. Onongo men from information ngadara enwere ndị na sponsor ha ha nwa na-eji aka ha kidnap ndị mmadụ nata ha lamsom were megin sponsor ihe ha ji ego ngwa ọgụ. Ọ ka mana ikwuru eziokwu a na-anwụ nkenesi nwụọ once. Ha na-eji aka fa kidnap ndị mmadụ. A kidnap ndị mmadụ esi from ego na ha natara ndị ahụ wee na sponsor onwe ha. According to information niile ngadara ha de kidnap ndị mmadụ based on ha chọrọ ije ga arụba ụlọ, based on ha chọrọ ije gbaba moto. Ha na-eme ihe a based on ha chọrọ ije na-ego ngwa ọgụ. Ha na-eme ya based on ha ji ije na-efido onwe ha were na-emekwa ihe ndị ọzọ. Onye aka ha je kidnap ndị be anyị. To God who made me and you, Nnamdi Kanu pụta from mkpọrọ unu ya anụ so many things na-eme expect. Ihe a na-ekwu kịta akpọrọ m ewute Nnamdi Kanu ọ mapụrụ na na-eme vida mana ọ pụta Nnamdi Kanu ya dị na Onongo men intoto ọ mara ndị ha bụ because ihe niile ha na-eme attitude ha niile eme everything enwere nke Nnamdi zirifa mana ọ bụ fọma na ha na-eme exist yes ọ mana ha na-eme exist na o so na-anụ ihe niile anyị na-ekwu so na-afụ ihe niile a na-ekwu ma ọ fụọ ma ọ nụgogode na ntị ọ na-afụ ya na TV ebe ọ nọ ọ na-afụ na yes na enwere ndị dịka Onongo men mana oso sponsor ya the answer is no. Ọ maka ha si enweta ihe maybe ka se enweta equipment the answer is no. And I'm still going back to Sokoto very soon because I'm going to Sokoto around February. I'm still going there soon also to let him know that now those people named Onongo men are now gaining their access. That is can have sponsors who have stayed at home nine Bikon nataba nazu ndị Igbo ije na police station kita onye Igbo kacha ndị police kacha do wicked bụ onye Igbo. That is police kacha do wicked enwen na South East bụ onye Igbo. Enwere station ọ bụla ije na abụrụ ndị Igbo problem enwen ya na police station niile. Ihe a na-eme ndị Igbo na police station na anyị Igbo that is ije other places ihe dịka ugwu Hausa maọbụ Yoruba land maọbụ South ị na-eche all the same police na-arụ ọrụ ebe a na-arụkwa ọrụ ebe a. Why nke anyị ji adị iche? Why is it that na enwere ihe enweghị na authority nye onye Igbo ọchị ji egbu ụmụnne o na ka anyị ga-esi nweta nye ha Biafra. Ị ma na ụjọ na-atụ m na Biafra anya ịfụ o na ka anyị ga-esi nweta Biafra for crying out loud. Simple opportunity nwetara na ịba iri ESN butewu egbe iwere gị kidnap bazie ndị be anyị were ezubezie ndị be anyị ori. Iwere go that opportunity now cause ọrụ ndị bụ real ESN now problem. Iwere go opportunity ahụ mezie IPOB na Nnamdi Kanu ha na-enwezi issue na-enwe fracas. Nnamdi Kanu na ndị DOS na-anụzi ọgụ because of what? You will access to gun. You now decided to be kidnapping our own people. Yes, iji ego ngwa jiri ego ngwa nke ọzọ nna biko ọ bụrụ na ị na-anya for that na ị nwere gị eju sponsor the thing ị na-eme biko hapụ ndị by out of it. The only thing that makes me to be interested in all this is nja find out bụ our people are crying enwe ndị na promote ha when that apple machine when that apple ego when they kidnap yes they make Igbo egwu mana biko hapụzi ha ihe na na-ebutezila anya Jafa. Now our people are also fighting you people thinking that you people are against them. We got time to detain. ESN is being sponsored by donation money and MM. All this ESN donation and MM Hajj MNK Biafra Liberation Army donation according to Ihenno. Man, one of those people kidnap na gwa pam that na ndị kidnap ya bụ ndị na-anụ ọgụ Biafra. And onye na-agwa me one of the architect supporter of Biafra Liberation before. Up somebody na-ekwu okwu Biafra every time. I was surprised when this man na-ekwu after kidnap Charlie. Ihe mere ofu onye, ma onye ebua, ma onye ịtọ, ma onye ịnọ, ma onye ise, ha na-akpọchasị na ndị na-eme ESN na-ekidnap ha. Nna, ọ na olubere mgbe anyị eju ajụ sị, ndị a na-eme ESN, eziokwu ka ashị ka ọ bụ na ha de-kidnap ndị be anyị. Onye ize kidnap lekwuo, nọkwa ndị a na-eme Biafra Liberation Army, nke ọzọ ekwuo nọkwa ndị ESN, nke ọzọ ekwuo.
Enwere reason, in every nonsense there must be sense on it. Ndị Igbo si ebe nwatakịrị na-ebe akwa aka nne ya nọ ya nne ya nọrọ ya ke ndị bi ya na-ekidnap ndị be anyị onye ka ha bụ nwaanyị ndị be anyị ji akpọ ha Biafra army ha kpọ ya Biafra army akpọ ya ESN because amarọ nke ọ bụ nke mana from ihe ha fụ the man asem that na ebe ya nọ yes ihe niile a na-emebe abịa Biafra ha gwụkwara na ha egbu mana o ya ewute ego kewe na response ya na-eme ọ na-aka mma ọ na bụzi by force ọzọ na ka anyị switch imote Biafra anyị nwanne. I've been number one advocate of Mazen and the IPOB and the less of them. Man, this is it. No, this is not it. Because Kaina Taban, I don't sport with your I don't sport with your If create a group of non socket boy, get a Nigeria General Borg, happen the ban, leave our people alone, get a Nigeria General Borg, leave innocent people alone, leave innocent poor masses. How can I back your government email? Do us to Kunema? Again, Kaiji Kotan, again. Government in the man, I want to move why. Who mun na na to but the southeast. You see, Igbos are very strong. Yes. Like it or not, it is what it is. Do you know what it means for you to stand two major ethnic groups? For you to withstand them for complete 3 years, for complete 3.5 years, and up to today, Igbos are still being targeted. Up to today, Yorubas and Hausas are always together, still fighting against the Igbos. You as a Yoruba man or you as an Hausa man, ask yourself this thing. You as an Hausa man, ask yourself this. If Yorubas and Igbos stand against you as an Hausa man or as a man from the north, do you think you can withstand it? You as a Yoruba man, if Hausas from the north and the Igbos, the Biafrans, unite together and come against you, can you be able to withstand them for 3 years? This is exactly what happened to the Igbo. Up to today, they are being hated, they are being marginalized. Hausas and Yorubas always join force together when it comes to Igbo matter. They always join force together when it comes to Igbo matter. Once you mention Igbo, that is where all of them will wake up. And when we talk about this, some of you will be shouting, ranting on social media, say, Igbo, if Igbos want to go, let them go, blah, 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 blah. Igbos are this, Igbo that. Do you know what it means for two people, two countries, Arewa and the Oduduwa countries, to come together and fight one country, which is Biafran country? Let's call a spade a spade. Igbos are really strong. They are indestructible, whether you like it or not. Don't forget to share this, because I said the truth. If you are an Igbo man watching this video, share this.